kenekwa m ọzọ nwanne na-anya osisi a osisi a ka a na-akpọ ọfọ na-enye anya n'elu ọfọ bụ ihe ji aka ya epuru onwe ya mmadụ anaghị akụ ọfọ akụ n'ala Igbo and ọfọ nwere nsọ ngwa bịa ka ngosi gị tupu ị na-atụtụ mkpụrụ ọfọ ma ọ bụ anaka n'ọfọ dịka o si wee dị n'ọdịbendị nwanne n'anya ụnụ ga-afụ white chalk nzu ụfọdụ na-atụsa nzu ụfọdụ na-ama nzu ụfọdụ na-atụsa ego ka ngosi gị osisi ọfọ ka o si adị nke dara ada n'elu ka osisi ọfọ na-adị ọ na-enwe nkeji eji ọfọ emego ọtụtụ ihe dị iche iche n'ala Igbo ọfọ bụ osisi nke mmụọ ka ọ bụ ọfọ bụ osisi arụsị ọ bụ n'ala Igbo ụfọdụ na-anya ha efu nke egbukarị ya eji mgbụgbọ ya were eme ọtụtụ ọgwụ dị iche iche gwanne m obodo gị enwere ọfọ ọ bụrụ na obodo gị nwere ọfọ deenụ ihe n'ozi edemede ọ bụrụ na obodo gị enweghị ọfọ nwanne tụsara m ihe ozi a ọfọ dị ezigbote mkpa eji abụbọ ọfọ were esi ọtụtụ ofe dị iche iche n'ala Igbo eji mkpụrụ ya were esi ofe eji ọfọ n'onwe ya were eme gịnị were ebi okwu were eti ọfọ n'ala eji ọfọ were eme okpesi dị iche iche n'ala Igbo ọ ka nkọwara gị ihe gbasara ọfọ ka ị nwee ike ịmara ya ndị Igbo recognized ọfọ as one of the sacred tree enwere n'ala Igbo ọ dị ọtụtụ sacred tree ndị Igbo na-akwanyere ugwu nke mbụ bụ osisi ebenebe nke ibua bụ ọjị nke ịtọ bụ ụfụ nke ise bụ ngwu na ọtụtụ akpụ na ọtụtụ osisi dị iche iche bụ osisi nke mmụọ ndị Igbo na-akwanyere ugwu ọ bụrụ na ọ nwere nke ịma biko kabanụ deenụ n'ozi edemede ndewo na ị gere m tụsakwa ihe ozi a ka o nwee ike ịbara ụmụnne anyị asị m ọnụrụ na karịa ibe ya aka m bụ nwanne gị bụ Maazị UC ụmụnne m ndị Igbo asị m ka emesịanụ